Igbo njem ọnụ daalụnụ Chukwu gozi Igbo niile ewo ọ ga-adịrị anyị na mma ise Igbo rienụ ọnụ ewo Igbo njem ọnụ daalụnụ Chukwu gozi Igbo niile ewo Igbo na ga-adịrị anyị na mma ise Chukwu gozie ụmụ Igbo ụmụnne m gozie anyị gozie ụmụ Igbo ka ọ dịrị anyị gozie ụmụ Igbo ndị Igbo bụ ndị pụrụ iche emere ngọzi ala Igbo gbara ekwere nkwa Chukwu gozie ụmụ Igbo gozie ụmụ Igbo ụmụnne m ụmụnne m gozie ụmụ Igbo ka ọ dịrị anyị gozie ụmụ Igbo ndị Igbo bụ ndị pụrụ iche emere ngọzi ala Igbo gbara ekwere nkwa Chukwu nọnyere anyị o Chukwu gozie ụmụ Igbo ụmụnne m gozie ụmụ Igbo ka ọ dịrị anyị na mma ndị Igbo bụ ndị pụrụ iche emere ngọzi ala Igbo gbara ekwere nkwa Chukwu nọnyere anyị gozie ụmụ Igbo Chime gozie ụmụ Igbo ka ọ dịrị anyị na mma ndị Igbo bụ ndị pụrụ iche mere ngọzi ala Igbo gbara ekwere nkwa ebe ị nọnyere anyị gozie ụmụ Igbo ụmụnne m na-agọzi anyị ewo gozie ụmụ Igbo ka ọ dịrị anyị gozie ụmụ Igbo ndị Igbo bụ ndị pụrụ iche emere gozie n'ụmụ Igbo ala Igbo gbara ekwere nkwa Chukwu gozie anyị gozie ụmụ Igbo ụmụnne m Chukwu gozie anyị gozie ụmụ Igbo ka ọ dịrị anyị na mma ụmụnne m ndị Igbo bụ ndị pụrụ iche emere ngọzi Igbo amaka ala Igbo gbara ekwere nkwa Chukwu nọnyere anyị ndị Igbo gbagburu Chineke kere n'ụzọ pụrụ iche nye ha akọ nyekwa ha uche ngọzi Chineke wee bara anyị ụba maka na aka ya dị n'ihe niile dị mma nke anyị na-eme ọganiru anyị wee na-agba ụwagharị ọ nọ ọwụwa anyanwụ ka anyị si wee bịa ụwa ọ na-abụ ncheta na mba onye Igbo ọgụgụ a na-akpa m nsị ya ka anyị ji ayọ Chineke ka ngọzi ya zuoro anyị oke mara anyị ụma o rutu onye ya rutu ibe ya ka ọṅụ wee zuo oke ụmụ Igbo ụmụnne m ekene ekenere m Igbo Igbo mụrụ m ngụ onye eji ego ya akọnarị ya ụdọ na ọganiru bụ ọfọ m na-aga n'uwe iruo n'ugwu ndị Igbo nọ na ya iruo na ndịda Igbo sokwe ya na mkpanaka niile ndị Igbo juru eju Chukwu gozie ụmụ Igbo ka ọ dịrị ha na mma Igbo nọ na nsọtụ niile dị n'ụwa ma n'eluigwe ma na-abịa n'ọkụ mmụọ amarọzikwa m ebe a na-azụ ahịa Igbo bụ ya n'isi ebe a na-alụ ọlụ Igbo na-emekwa ọfụma abịa n'ọlụ ugbo abụ ọkacha mara na agụmakwụkwọ Igbo bụ ndị mbule Chukwu gozie ụmụ Igbo ụmụnne m dadi gozie ụmụ Igbo ka ọ dịrị anyị na mma ala Igbo gbara ekwere nkwa emere ngọzi ndị Igbo bụ ndị pụrụ iche ebe ị nọnyere anyị gozie ụmụ Igbo ụmụnne m gozie anyị Chukwu gozie ụmụ Igbo ka ọ dịrị anyị gozie ụmụ Igbo ndị Igbo bụ ndị pụrụ iche emere ngọzi ala Igbo gbara ekwere nkwa Chukwu gozie ụmụ Igbo Chukwu gozie ụmụ Igbo ụmụnne m gozie anyị Chukwu gozie ụmụ Igbo ka ọ dịrị anyị na mma ndị Igbo bụ ndị pụrụ iche emere ngọzi ala Igbo gbara ekwere nkwa Chukwu nọnyere anyị ọkwa ịhụrụ Igbo amaka agbụrụ na-agba aka wee jee mba were ihe nata ọ dịrọ fecha aka Chukwu dị ya ọ bụrụ agbụrụ niile ya agba aka wee jee mba nwụdị ihe na-ata arụ ọ 20 pounds ka onye ọbụla ji wee bidokwa ụwa n'isi ka a nụchara agha n'ụdị na ya ama mfụzi ife ọganiru ọzọ n'ezie na anyị tata ị na-ajụ ihe eji ewu anyị anya ọkụ n'obodo a ọ bụrụ gị nyere mmadụ 20 pounds na mmegide
ụmụ gị mechaa na-eche echere onye ahụ nche na-efichara ya akpụ ụkwụ n'ebe ya mbọ, ọ ga-adịghị aṅa. mana onye Chukwu gọziri agọzi gị ya ehutere ya n'anya ọkụ, maka na efe mmadụ ajụ dara a ga-emesi ya nkwatu. N'obodo a bụ Naijiria bụ ihe ọ bụ tata, anyị bụ ndị Igbo so wee mee ya. Ma ego ndị ọchịchị obodo a na-enweta ma n'ime njem ma na agụmakwụkwọ ma n'ịzụ ahịa ha macha. Ọ ya ka o ji aba na-ekwu okwu na ha jụ ngwa nyezie na anyị ihe ruru anyị ha jụ. O tegokwana ite mebere isi ewu ifo, mana ya dịba kama ndị nna atọ ụta bụ ụfọdụ ndị na-ejere anyị ozi, ndị si na ha bụ ọnụ na-ekwuchitere Igbo, ndị kọmitii ọkọta ọkọnye n'ọnụ ori nni nwa. Kedu ihe ka na-eche Igbo ndị nwe m? Aha egwu nke nene na mkpirisi bụ ụmụ Igbo, nke si n'aka nwanne gị nwoke bụ mụ nwa Brother Paul Chigbo. Were ọsọ were ije ka ije n'efere egwu mba ụwa nke a na-akpọ Spotify, Amuse, Apple Stores, YouTube Music, Deezer, Audiomack na ọtụtụ ndị ọzọ. Ije ebe ahụ itinye ụmụ Igbo nke si n'aka nwanne gị nwoke Brother Paul Chigbo. Onye ebupụtara gị ya, ige ya, ikesaa ya, mee ka o ruo onye ọbụla aka, ka anyị na-eme Igbo, ka anyị gosi na abụ Igbo, ka anyị na-asụkwa n'Igbo, ka Chineke wee na-agọzi anyị. Ọ ga-adịrị Igbo na mma. Afa ya bụ ụmụ Igbo. Dalụnụ. Visit our YouTube channel, God's Agenda TV, to watch all our inspirational videos. Remember to hit the notification button, subscribe, like, and share. God's Agenda Production. Your soul is our target. Agenda Production.